nwaanyị olu ọma di ya jụrụ ya nri. Nwoke anaghị eji maka agụrụ na agụ ya akwata ụkwara luo. Mbanụ chukwu ajụ ntị adịkwa. Oge ọbụla Kingsley batara ọrụ chọọ iri nri, ihe mbụ nwunye ya na-ekpesara ya bụ okwu na ụka. Ma ọ bụghị onye agbata obi ya mere ọ bụrụ nwa n'ọbe ha. Ọ bụ oke mkpesa mere Kingsley anaghị eriwalizi nri. Obi tụtara aka mkpesa bịa afọ agbachie. Nwoke na-abụ omechi ọrụ ozugbo ọ gbara lawa ụlọ ịga hụ ezinụlọ ya. Maliteziri omechi ọrụ ọ chọwa n'ụlọ mmanya ebe ọ ga-ezu ike na-eche ka chi ji lọta. O were mmanya ṅụjụcha afọ, ọ batazie nwaanyị bunye ya nri. Ọ sị ahụ dị ya mma. Nwaanyị etiwe n'onwere nwaanyị kuchiri di ya n'orijuo n'afọ n'ezi. Nwaanyị gee ntị, ọ bụghị oge di gị ji eri nri ka ị ga-ebute mkpesa. Di gị gachaa ahịa ma ọ bụ ọrụ bata, hapụ ya ọsacha ahụ richaa nri, zụtụkwanụ nke bụ ike. Mgbe ahụ ị ma na onweghị ihe ọ na-eme, ị mara mkpesa ọbụla ị nwere buru gawa. Mana ọ bụghị nke ụbọchị niile. Ịhụ ihe dị agha ma anya ka ọ bụla ịhụhụ. Ọ bụghị ihe ọbụla ị hụrụ ọnụ na-ekwuo. Oke mkpesa na oke nsogbu na-eme nwoke ọ na-abata n'ime uchichi. Ọ bụrụzie nwoke dị ka ọ dị, nwaanyị ọzọ ekuchie ya. Mgbe ahụ ọ bụrụ na nwoke agbamana n'iro, nwaanyị ọzọ kpọrọ ya onye ya peace, itigharịba chọba ndị ga-enyere gị aka mana ịkwọpụghị mmiri oge ọ ka nọ gị n'ọba ụkwụ. Ọ mgbe o ruo n'olu itime mmiri eriene gị. Ọ kakọ ma nwoke ibu okokporo karịa ịlụ ajọ nwaanyị. Ajọ nwaanyị na-egbu nwoke n'oge. Ọ na-eme nwoke ọ gaghị enwe ezumike, na-ebutere nwoke okwu na ụka. Mara kene ihe ndị mmadụ na-ekwu maka gị. Anyị mana agụ onye na-atọ ya ụtọ mana ebe ị na-esighị emete ya. Ọ na-abụ onye ele onwe ya ule ọ pasị ya maka na onwe onye ga-asị na ofe nne ya tere adịghị mma. Mana anyị niile nwere akọ na uche. Gbanwee ndụ gị ka ọ dịrị ezinụlọ unu na mma. Ya gazie.